People's Club Odogwu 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 ndị ọma ndị ọma People's Club no nericano, encono meno no wano no. Jite kwano kono sine meno. Asine ebuali ono. National President Bili, Ogele Mwasaro Lizo Abuja. Doctor, Chief, Juma Obiora. National President Ajie Okosisi Norifite Chief JC Okafor the Lord Swiss Uche Chukwu ga-emerili n'ụwa nọ mmadụ amaga Chukwu Uche Chukwu kasị na nwa mezila anyị nchanu Second Vice National President Onyoma Komufuzi Mbuenu Eto Mamadu Chukwu ga-anabata obi na ndokwa na People's Club na-echetara Chief CN Okeke Oliver Ilozu Ichie Mkpu Ọgalika n'Ụmụoji Agba Igwe Chief Johnson Igwe Ide N'Ọka Etiti Brother Me National Legal Advisor Bidinu Barrister II Ekwere Ifediora Mma National Secretary General Chief I Ojukwu Ike Eze Chukwu N'Ọka Etiti JC Anago Orimiri N'Ọka Financial Secretary General Chief LNE Nsedo Ide na Nnewi nwoke na-enwe aṅụrị Dr. Chief JC Aboyi Ọnụ na-ekwulu ọra n'ụkpọ Public Relations Director National House Master J. Kimbo Ugochukwu Eze Chukwu Gosi na Nnobi National Welfare Officers F.A. Onwachu Achalugo Osuofia 1 Nakokwa A.O. Nwosu
Umezuoke, founder People's Club of Nigeria, Sir Joe Onwamku, National Law, His Royal Highness Igwe SN Okonkwo, Igwe Nalo, His Royal Highness Igwe PC Ezenwa, Eze Okpoko 1 N'Ọba, Chief D.O. Igwe Abulono N'Ọka Etiti, Ichie C.E. Okeke, C.O.C. Chief A.U. Amadi, Omenyi 1, Chief Simon Obiora, Ozuome, Aaron Dizuoku, Ezoghị m n'ịdị mmanụ nwafọdụ biko onye ọma gaba n'ihu ekene dịrị n'Uchukwu na Chief A.E. Ilodi, ọnwa na-etili na Nnewi, Sir Prince Dr. Frank Eke, Eze Odiri Woji, Chief G.E. Chikeluba, ọnwa na-etili n'Ọka Etiti, His Royal Highness Igwe M.A. Nweze Akụ Igwe Ụmụoji, His Royal Highness Eze Des Ọgụgụ Mmiri na-ezoro ọha, Chief FFDC Nwankwọ Ọsụọfịa 1 na Nnọfịa, Chief R.N. Okonkwo Eze Nwa Chinemere na Nnewi, Ọgọ Mmadụ, Chief FGN Okoye, Chinyerugbo 1 n'Enugu, Chief Omeoha Amadike Obieze, Azukenyi na Unubi, Ngozi Nwọgbagwu bịabanụ, obere nwa si n'ise bịanụ, obere nwa gaba n'ihu, iji mere anyị ka anyị na-ekene Agụ nwa ọrụ ekwe gaba na Chukwu gọziri agọzi, Chief Charles Agụ Nwata Modere Ojiba n'Ọnịcha, Chief Buba N. Anadi Ọkpawa n'Agụkwu,
Steve Okene ọnọchi mmasị bịaba ezi nwaja dagaba n'iwu akụ ịkalịla akali nze kwesịrị Christian Azuka Nwanguna Chinyelugo ezi nwanne mmadụ Joseph Ọkpala Agunne eze Chukwu Kozi n'Ọka Etiti ezi nwa mmadụ nwanne Adelugo Jonathan Dibia Ọdịra Chukwuma Chief Nwachukwu Campbell Ogene na-agbọ ọgwụ ọtọ Ekene eze obele nwa gaba n'ihu Madam Mebel Iwama Madam Volvo eze nwanyị Madam Franka Ọchịa onye eji eje mba ogeli karịa ọdị anyị mmadụ tezienụ n'anya erikano anyị kwukọta n'anya yọlịa n'egwu kanya yọlịkwa n'ọma ndị ndị Rogers All Stars Chief R.D. Okonkwo Ndewa Numo Ọka Ebele Okonkwo Orimiri One n'Ọka Etiti Chief Ebi Onwune Dumdum One mmiri na-ezolọra n'Ụmụoji Chief Emmanuel Magbo Madụkwe Obi n'Ọra Chief Egodi D.O. Chief Vincent Nwankwo Okene nke izizi na Ifite Ugbo nke izugbe Yoruba mma Dente Chief Ben Onachukwu Omeife Ukwu n'Ogidi Chief B.N. Emere Ichie Ezeala Okosisi Kwan na Ụkọ Chief D.N. Okoye Akajia n'ezi Owerri Chief C.C. Onyemesi ọkụ aka boundary n'ala Chief Joseph Udo Aliobi ọnwa na-etilọra na Nnewe Chief Ebi Udemezi Oduwa na Rift Ichie Chinyere B.N. Obima George Anyaso People State Julius Oyaka Araba
ibe nna bụ enyi Michael Arinze Bilimu ezi oyi mụ biko Okene update onye ọrụ na mụ na gị na chairman nna nchana chief HF Boko one n'ọba People's Club Thank you.